na ịga nnọọ n'ihu n'imezu nkwa ahụ o kwere ndị Anambra dịka nnukwute onyeisi odibo nke ndị Anambra steeti. Aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo akọgoro ụmụafọ steeti a etu o si wee jee ya bụ ozi ha ziri ya n'otu afọ gara aga ma mekwuzie ka amata ihe ndị ọzọ ha ga na-atụ anya ya n'afọ ndị nke na-abịa n'ọdịnihu. Na ime nke a ka aka na-achị steeti a nọ wee too ndị Anambra n'ụzọ pụrụ iche maka nkwado ha na-enye ya dịka o kwuputere maka okwu dị mkpa ọ na-azọ na ngalaba dịgasị iche iche iji wee kwalite ezi nchekwa na steeti a, mekwuzie ka a na-erube isi nye ọnọdụ iwu ma na-akwalitekwuzi uto na mmepe nke ọnọdụ akụnụba Anambra steeti. Ka Valentine Mbadowa kọtapụrụ gị akụkọ a. Kwuru okwu n'ihe gbasara akọmugbo, arụike, njem ụgbọala, ihe obi ụtọ na agụmakwụkwọ yanakwa inye ndị ntorobịa aka ma kọwakwa na a ga na-agba mbọ ịhụ na ihe niile ahụ bụ nke na-aga na ntụziaka ka o si kwesị, gụnyekwara ime na ihe niile Anambra nwere bụ ihe na-abara ha uru. O kwusikwara ike na ihe gbasara mmekọrịta ndị obodo na ndị enyemaka ndị ọzọ ịhụ na ihe na-agazi ọfụma ka o si kwesị, ma gwakwa ndị Anambra na ijisi ike ị na-enye ya nkwado ma ị na-akwụkwa ụgwọ isi ha dịka o si kwesị, ọkachakwa ịbụ ndụ na-edebe iwu dịka o si baa nnekwu uru. Gọvanọ Soludo bụ onye kwere nkwa na ọ ga-eme ihe niile o kwesịrị ịhụ na Anambra na-aga n'iru nke ọ gara enwe ihe ga-egbochi ya. Onye bụ onye isi oche na oge mmemme ahụ bụ Chief Emmanuel Iwuanyanwụ na oge okwu ya jara Gọvanọ Soludo ike dịka o si agba mbọ ịfụ maka ọganiru Anambra ọkacha na oge dịka ugbu a. Mmemme ahụ bụ nke ndị si na Anambra na mba Naịjirịa jupụtara na ya, ndị gụnyere aka chibugoro Naịjirịa bụ Chief Olusegun Obasanjo, osote onye na-achị Anambra steeti bụ Dọkịnta Onyekachi Ibezim, onye bụ onye isi oche na ụlọ omebe iwu nke Anambra steeti bụ Right Honorable Uchenna Okafọ, yanakwa onye na-esote ya bụ Right Honorable Pascal Agbodike. Onye bụ aka chibugoro Anambra steeti bụ Maazị Peter Obi, Prince Atọ Eze, Chief Emeka Ọfọ, Chief Austin Ogwejiọfọ, Iyom Bianca Ojukwu yana Chief Emeka Ọnụnkwọ. Ndị ọzọ sonyekwara na mmemme ahụ bụ ndị eze obodo dị iche iche dị na Anambra nke onye isi oche ha bụ Igwe Alfred Achebe nọkwa na mmemme ahụ. Onye bụkwa President Ọhaneze ndị Igbo nke mpaghara Anambra steeti bụ Chief Emeka Udodeme. Ndị omebe iwu nke steeti Anambra yana nke Federal bụ ndị nọ na oge mmemme ahụ. Mmemme ahụ bụ nke bịara n'uju ya oge egosipụtara ihe onyonyo na ihe Gọvanọ Soludo wetagoro maka agamniru nke Anambra nke egosipụtara na ebe ọgbakọ bụ International Convention Center nke dị n'Awka.